ntị biko. Unu gbaa mbọ ka unu kụziere ndị businessmen na-azụ afịa n'Onitsha. Amakwa m ka va si eme ụdị mmadụ ọga Tony. Ọdụ shọkwa ya ụzọ plen, ọchọkwa ịma weda ọgbọkwa tiketi. Jenọt olu onwe ya na n'akụkụ pilot. Dụkwamin na-akpọ m ụbọ ya na fon. Biko shinyekwe ndị Onitsha code of conduct. Ịgbakwa ndị a nkịtị anọ na plen bido dewe ọgwụ. Ịnọkọtazie na plen ibido n'ụba ncha nkọta. Ị na-anyụ anyụ, ị na-agbọ agbọ, bịa were ọgwụ a. Biko nụ gaa ntị, a na-akwa na fon na plen. Biko nụ nke ndị Anambra dịkwa n'iche.